ekwentị ị ga-eji wee mee nke a bụ 09023111009 ya 0809 ya 09023111009 maọbụ 09097711009 ya 09097711009 ịkpọ anyị ịgbadata ya gwa anyị ka o si ada n'ogbe nke ugbu a. Biko gwa m afọ gị na ebe iche akpọ m ive n'ụwa kee ka ị mere. Chief afọ ọ ga-adịrịrị gị na mma chief. Ise. Ke ihe na-eme ga ọkwa nke isi na ọdị n'ebe ọ dị mma n'ama ebe kpọmkwem ka nke ahụ mere. Daalụ chief ọ ga-adịrị gị na mma chief ya gaziere gị. Ọtụtụ ihe ka chief Nwafọ kwuru na ọ na-eme na 9th Mile ugbu a ndị niile ọ dị n'aka. Ọchị obodo Enugu chọrọ ka a na-azụ afịa ka ihe na-agasịrịlị wee dịka o kwesịrị. Chief Nwafọ na-ekwu na nke na-emetụta ya maka na nke a na-emetụta ma ndị ntorobịa na ọ na-ekwu na a na-ele ọgwụ ike na-ajụzi onye n'azụ. Ọ dịzie ka ihe ahụ na ndị na-afụ maka ya ndị NDLA na ndị uwe ojii biko unu je na-ebele ebe ahụ ahịa na 9th Mile na asịzi na ụmụ ahụhụ ọgwụ na-ekwesịghị na-ebugharịzi ọgwụ na-ekwesịghị ekwesị na 9th Mile. Okwu akụ na ebe a ndị a na-esi mmanya n'ama na ndị na-ebute ihe eji ebu ya bụ ụgbọ nnukwute ụgbọ na-ebu ibu a trailer na ha nọchisiri ụzọ na-ebute awọm dị iche iche. Biko ndị ọ dị n'aka n'uche ihe a niile ka ndị 9th Mile
bụrụ ebe kwesịrị ịdị ka ihe ọma mebe ebe a ego chi nke ọ na-ekwu na a chọrọ ka alụọ akwa n'ebe a ka alụọ akwa n'ebe a ma ebe ukwu mangoro ebe ụgbọala dabagasịrị na ihe ndị ọzọ dịgasị iche iche ihe ndị niile ihe gbasara ụgbọ njem ọrụ ụzọ ma ọgwụ ike na ndị na-egbochi mbugharị ọgwụ n'ụzọ ma NAFDAC ma ndị NDLEA onoge fụka ada na 9th mile. Ọ bụ chifu afọ na agwa anyị na ihe na-eme ebe a ụmụ ihe a niile ka eje nebala ya biko na ya ka anyị na-ekwu 09097711009 ma 09023111009. Gee ka ose ada n'ogbe nke gị kedu ka ya afịasa azụ afa gị na ebe ishi akpọta anyị ife n'ụwa Chidi Okoro isi na ebe ka ishi akpọ akpasa ọ dị mma ngwa gaa n'ihu maka na ịkpọ ndị ahụ a ga-agwa gị abụ ya ka eji si ịbịa ijiri anya gị wee jee fụrụ ya ịkpọ ha n'akara ekwentị tupu ime ihe ọbụla ije fụ ya ọkwa enye gị akara ekwentị ị ga-eji wee kpọọ ya anyị na-ekwu enye gị akara ekwentị ị ga-eji wee kpọọ ha ịkpọ ha n'akara ekwentị ha ga-agwa gị ebe ọ dị nugo ọ dị ma 09097711009 maọbụ 09023111009 ọ dịla Igbo ka ị na-ege anyị na-ajụ kedu nke na-eme n'ogbe gị ugbu a ogbe gị ọ dịkwa mma na-eritekwa elele ọchịchị onye kwuo uche ya afa gị ị nwere ike ije na Kpakpando African TV ugbu a na YouTube sonyere m ebe a iru ebe a subscribe o kirie ma fụgasị ụmụ ihe kwere ike na ebe a zite ozi nke gị ya bụ na Kpakpando African TV YouTube ugbu a ebe a ka anyị bere chinchin ugbu a ije ebe a izite ozi gị abụkwa m Chizzy Ani na Facebook maọbụ Solid Chizzy Ani maọbụ Chizzy Solid Ani na Facebook Kpakpando African TV nọkwa na Facebook afa gị nde ka email nwanne nde ka email ọ dị m okwu bịara ya ewutela gị ka m were onye nke ọ na-akọtazi ọnụ afa gị na ebe ishi akpọ anyị bino 09097711009 na 09023111009 ịkpọ anyị jiri nwayọ gbarata ekwurekwu akara ekwentị nke ọzọ bụkwa 09021111009 maọbụ 09097711009 ya 09097711009 afa gị na-eme iche akpọ m iwe afa gị Chinedu ndị ebe iche akpọ ọ dị ma ugwu ọba gaa n'iru ahịa nke ole na Oji River na ugwu ọba mana nwanne ọkwa dịka isi kwuo ịnụrụ oge a sị na mkpamkpa na-akpagasị ebe a na ụdị alụ na-eme n'ime ebe ewe oge asịzi ma ndị bi n'akụkụ ebe a
na-enyegasị ndị na-ekwesịghị ọnụ na ha ekwere ka ndị kwesịrị ịlụ ndị ọchịchị lụọ ọrụ. Ọ dị mma. Nwadaalụ nwanne. Ọ dị mma, ọ dị mma. Ọ dị mma. Ọ dị mma. Ama m ha na-anụ ya. Daalụ nne Maazị Chinedu. Daalụ. Maazị Chinedu na-ekwu na afịa Ugwuọba ebe ahụ a na-ele ehi ewetagasịrị ozi dị iche iche na ụdị alụ dị iche iche ewewe ga-anọkwasịrị anụ ka ma ndị a na-awakpo n'ike na ndị egbugasịrị oge a. Mana ọ na-ekwu na ndị ọchịchị abịago ebe a kwurisie ihe ahụ. Amara nke a na-eme si dozie n'ebe a ka ndị aka ha dị ọcha wee rụzụba afịa ha. O wee na-ekwu na-arụtụ aka sị na ndị ọchịchị na ha ife na-efunarịkwa ha ebe a dịka ego kwesịrị ịdara abatara obodo na o kwesịrị edosisia ya enye ndị kwesịrị ọba ahịa mara ndị kwesịrị ịba ebe a ndị ego kwesịrị ịbatara ndị obodo abata ndị aka ha dịkwa n'ọcha ndị na-eme ezigbo ihe ebe a na-azụ ezigbo ahịa ebe a na-azụkwa n'afịa ihe a na-aga ka o kwesịrị maka na aka acha acha na-ebute ọnụ mmanụ n'aka nọrọ nkịtị omebe ihe ọ na-ekwesịghị ime maka na uche dị ahụ obere uche tụtọgbara chegide ndị kwesịrị ịrụ ọrụ enweghị ihe a na-alụ o nwere ike ibutebe agbọm dị iche iche. Maazị Chinedu wee na-ayọ ndị ọchị obodo Enugu ka ezipụ ndị ọdịnaka ndị na-afụ maka afịa na azụmahịa nakwa ndị jigasịrị ọrụ ebe a ka eji dozie ebe a ka ihe ekwu emebe kwazie ka mezie ya ọfụma ka ihe na-adịghị mma na-emebu ebe a yaziri ime ka ihe ọma mebezie ka hazie ebe ahụ ọfụma. Ya bụ a na-ekwu maka ahịa Ugwuọba ebe ahụ a na-ele efi na Ugwuọba ndị na Oji River n'obodo Enugu. Ekele m ndị niile na-ekiri m na Kpakpando African TV. Abụ Chizi Anne. Ịchọ itinye ọnụ n'okwu kpọọ na 0909771 ya bụ 09097711009. Afa gị? Ego zuru oyi Maxwell. Ọ dị mma Maxwell. Gaa n'iru. Ego. Ifitolo. Ọ dị m. Daalụ Maxwell ego juru oyi ọ ga-adịrị gị na mma. Daalụ. Ego juru oyi Maxwell si Cross River kwuo na si na nke na-ewute ya bụ na abịa na Ifitolo na na-akọ ugbo ihe kwesịrị ugbo ndị niile ndị mmadụ na-akọpụta n'ugbo na-enwere ụzọ eji ebupụta ya na ọ na-afịa alụ n'ụzọ adịghị ya si dị dozie alụghị ụzọ kwa alụfụ ụzọ ka ndị na-azụ afịa ndị na-akọ ugbo wee nwee ike na-ebupụta ihe ndị na-echekwa na ije zụ nri osi na ugbo wee nwee ike na-eje eme na ọ na-emebi ihe. Biko ndị ọdịnaka jienu fụnụ na-akwara ndị Ifitolo ụzọ. Ndị ka ị mere afa gị? Ebuka Ogbuziri mere ka
Mm. Ebe okpo ahụ na akpa ugo. Mm. A na-arụ ụlọ boarding school. Ndị one na-arụ ya? Gọọmenti akpa ugo ka ọ bụ ndị nke etiti? Gọọmenti Enugu ka ọ bụ nke ndị etiti? Ọ bụ ndị Enugu na-arụ ya ka ọ bụ ndị etiti? Kedu ndị na-arụ ka shibe? Ọ bụ na ndị Naijiria echi Abuja abịa arụ ya ka ọ bụ na aka ọ ndị nkịtị na-alụrụ ya n'obodo? Kedu ndị na-alụ ya? Ya bụ nnukwu ụlọ akwụkwọ ka na-alụrụ n'ebe ahụ, ebe ụmụ akwụkwọ a na-ebi ụlọ. Ọ dị mma. Kọmpanị bụ ndị enyere kọntraktị ịlụ ya ka ọ bụ ọnụnwa na-alụrụ ya ndị obodo? Ọnụnwa ji ego na-alụrụ ya ndị obodo? Ọchịchị obodo Enugu, gọvanọ Enugu na-alụ ya? A na-alụkwa ya ma na-agba ana? Obuo orie mba, ọnụ obu orie mba a na-arụ ya na-akpọ ugo, na-arụ ya na-agba ana. Ọ dị mma, ọ dị mma. Ya bụ na akwụkwọ ka a na-alụ na akwụkwọ ọgbara ọfụrụ alaka. Isi na ebe akpụgburu abụ ogbe ahụ na-akpọ ugo, ama ebe ka ogbe ahụ dị ka ọ bụ orie mba? Ogbu ka a na-alụ ya, ewere ebe a na-alụ na-agba. Ọ dị mma. Iwe na-ekene gọvanọ Enugu, obodo Enugu maka iwekwala ya gaba ebe ọzọ. Ewere ya gaba ebe ọzọ. Daalụ. Ewere nke daalụ. Ọ dị mma, ọ dị mma, ọ dị mma. Daalụ, daalụ, daalụ nwanne, daalụ, daalụ. Ebuka si akpụ ugo wee kpọọ sị na a na-ekene ọchị obodo Enugu, ya bụ ọkammụta Peter Mba, na ọ na-alụ ụlọ akwụkwọ ọgbara ọfụ nke tụrụ ha n'anya, na ọ na-alụ ya otu a na-ekwu ugbu a na-akpa ugo n'obuo na ebe dịgasị iche iche ka a na-alụ ya, na-ewere nke na a ga-alụkwa ma na-agba ala. Ọ bụ na ebe a niile bụ ihe o ji ekenechi ọchị obodo Enugu ike, mana onye mee ihe ọma situo ya. Onye mee ihe ọma situo ya na a na-alụ ụlọ akwụkwọ ọgbara ọfụ n'ebe akpa ugo, na a ga-alụkwa na agba ala. Afa gị? Nwaanyị ọma, nke ka ị mere? Otu ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke ka ya sịkwa akwụkwọ, mana ya gaziere gị nwaanyị ọma. Gwana ya afa gị, ewe n'iwe. Ogechukwu, nga ebee ka isi akpọ? Ọ dị mma, Ogechukwu, gaa n'elu. Oge nọkwazie, oge echi, oge ya da anụzikwa ihe na-ekwu. Ọ dị mma. Oge echi na-ekwu ihe gbasara ụlọ nke bụ na-ada ugbu a n'Enugu. Ọbụla ọ bụrụ na ogbe nọ ịma na chigefu gị n'anya na iwetara akwụkwọ kwapụ n'ụlọ, maka na ọ dị ka afọ ngwụcha afọ gara aga ihe na-ewugasị bụ na ndị iwu ụlọ ụfọdụ tigasịrị ego, ụfọdụ chụpụrụ na ma chụpụ ndị ọzọ
na-emekwa dịka ihe oge si achara layout na-ekwu ugbu a, achụpụ ndị ọzọ tinye egosi ego nara ndị ọzọ ego gbado ego. Ihe niile bụ ụfọdụ na-eche anya n'ụdị ihe dị otu a sị ka Igbo sizi eme otu a. Ọ bụ maka na asị na simenti tinyere ego, ụfọdụ tinyebezie ego n'ụlọ alụrụ mgbe ochie. Ọ bụghị ma ndị na-akwụ ụgwọ ma ndị na-anaghị akwụ ụgwọ, ọyasị onye ọbụla pụọ ka e wee ike wee tinye ọnụ Igbo. Ọ bụgodo na ụfọdụ kwuo asị gị na ọ bụ otu azị eme na mba ọzọ, ma mgbe geenụ ntị ị ma na ụfọdụ tọrọ na mba ọzọ ahụ na-agbanyeghị ka ihe niile si ada ebe a. Maka gịnị? Maka ka esi anabata ha, na ọ bụghị ka esi ụfọdụ bụ ọ bụrụ anọgide eje mụta ihe ọjọọ wee sị na ọ bụ ka esi eme na mba ọzọ. Ka ejikọ na nke anyị tụọ atụ na ndị Igbo adịghị emekwanụ ụmụnne ha otu a. Ọ bụ eziokwu na ihe bụ ka o si ada, mana ndị wuo ụlọ nkịtị, ndị wuo ụlọ, unu na-ebegha ya n'ihe a, unu na-ebegha ya wee bikite n'ụlọ unu bite aka na-ewere nsogbu anọgide nnọọ maka na ịnụ na onye nke ọzọ tinyere ego, bụ onye nke ọzọ atinye, onye nke ọzọ atinye were ego tinye nne ya. Mana enwe ndị dị mma, ụfọdụ bụ ndị nọ na-eme ya, ma ụfọdụ ada ama ka Chukwu si agọzi mmadụ. Ụfọdụ bụ si na ụfọdụ na-anọ n'ụlọ mmadụ ya na onye nwụọ na dịka ụmụnne nọgide ebe a na-enweghị nsogbu, ya ha nọ n'ebe a rụọ ụlọ nke ya. Ụfọdụ ndị ahụ gobiere ụlọ gị anọgoro nyere ndị ụfọdụ ha gobiere ụlọ aka karịrị ihe na ha bi n'ụlọ ha. Ya bụ na mmekọta iji obi umeala mee ihe bụ ihe kwesịrị ekwesị. Ndị alụrụ ụlọ ochie, ndị ebi n'ụlọ unu bi wee oluzie ka ihe obodo si gbanwee, oge ihe dịkwa mma, ha na-ebi n'ụlọ na-akwụghị ụgwọ, obodo tazi akpa ugbu a bụrụ ụgbọ akụ unu chọrọ ịtazi ndị bi n'ụlọ na afụfụ ka unu wee were ndị ọzọ. Unu na-ekwa ya na ọ dịghịkwa mma, adịghị ama ama. Ndị obodo ndị ụmụ Igbo nọ n'ebe dị iche iche ọ dịzie ka esi anabata, na-agbanyeghịkwa m ụmụ ihe niile mkpagbu na ihe ndị ọzọ. Ịfụ ka onye Igbo nọkwa n'ebe a ọzọ ka ọ bụ ya natara ka ụmụnne ya mebezie ya alụ ka na-anụ ụdị ihe dị otu a na-eme ndị Igbo na-eme onwe ha. Ọ dịghị mma. Tijike na ihe dị atụ na ndị ọsọsọ na obodo Igbo ka ị ga-adị n'ebe ndị Igbo bi na anaghịkwa na-atinye gasịrị ego n'ụlọ ụlọ, anaghịkwa ekwe nke ndị alụrụ ọfụ maka dịka akpa ihe eji alụ ụlọ si ada ugbu a. Mana ọ bụgodo ori ya, ihe a bụ ụlọ mmadụ ga-alụ ọdụ ọkụ tọrọkpụ. Ọ bụrụ ozigbo ịlụrụ ụlọ a ka ị ga-asị ka ị wekọrọ ego niile ahụ iji lụ ya. Ị na-agba mgbanụgbọ na ị na-ana, ị chọrọ ịna mmụọ ịlụọ ụlọ na iji nwayọọ nwayọọ, ndị gị na ha na-ejiri obi umeala na-agọrọ gị ọfụ na-eme ka ụmụnne onye fụ ụzọ ọma n'ezi gị. Afa gị na-ebe isi akpọ m ndị ka ị mere. Mana ị ga-agwa m afọ chifu afọ si 90 mile. Daalụ afọ daalụ okwu gị dị mma. Ụfọdụ bụrụ ndị agbakọba ego ha ewetago ego ha jiri ụlọ ahụ nata aka. Ụfọdụ bụrụ nna ha were ụlọ ya na ụlọ ha ka ha bụ ihe ha wetara ya. Ụfọdụ obodo nke alụgoro ego a na-akwụ ebe ha ewetachago ego niile ejiri ya ka nọkwara ewere ka ihe ji mee kparịrị bụrụ ụlọ ahụ ka ndị mmadụ afụta ebe ego nnebara ya ndị niile nwụrụ. Ma ndị ọchịchị niile bụ ihe na-esi ebutegasị nsogbu n'obodo.
ewere ka unu ga-esite ihe gbasara iweta ụlọ ma ọ bụ na ama hazibezie ka esi akwụ ụgwọ ụlọ, ka esi na-akwụ ụgwọ ụlọ, ka esi achụpụ n'ụlọ ugbu a n'obodo Enugu karịrị akarị, ije n'ebe dị iche iche, ma ndị ụlọ ha dịpụtara n'ebe ha were ohere ịdọgasị igbe dịka ọba ahịa dịka kọntena, na-emezikwazi onye pụta na-achụpụkwa ndị mmadụ, na-achụzizi ụfọdụ, na-asị apụkwa nara ndị ọzọ ego, na-eme ihe a Igbo na-emezi n'onwe unu ka anyị ghara ime onwe anyị, ka anyị fụkana onwe anyị n'anya. Ihe akwanụ ụmụnne jikọrọ na-efụ na ndị mba ọzọ ada abịa ewere ụlọ na be anyị, n'ọkwanụ ndị Igbo na-ewekebiri ụlọ n'ala Igbo. Anyị ekwesịghị ịga na-eme onwe anyị otu a. Afa gị ije na Kpakpando African TV na YouTube, just subscribe ka iwee fụ ka anyị si na ezite ozi gị. Ana m ekele Solomon na-ekiri m. Kee ka ime nde ka ime ọkwa ya ọzọ Enugu dum, ọzọ eze Enugu dum, ọzọ nde ka ime anyị na ọfụma. Ndị nke na-eme n'ogbe gị na aka mango ọ dị mma, daalụ ọzọ eze Enugu ya gazie. Kere m ndị aka mango, nsogbu adịrị, kere m ndị aka mango. Ọ dị mma, ọzọ na ya ekelere nne. Ihe ọzọ ugbu a na ọzọ eze Enugu na ndị ọchịchị, ndị uwe ahịa lụrụ ahịa, ọ bụ ha wee ahịa na ha na onwe ha. Eche m na ụfọdụ afịa na ọ bụrụ ndị ọchịchị iwu afịa na a na-enye ya ndị nkịtị ka ha hazigasịa ya, mana ị na-asị na ọzọ na-ekwu na a na-atinyekwara ha ego n'ahịa, na-atinyelu ndị were ọba ahịa, ndị ọchịchị bịa tinye wee ka ọ bụrụ ụtụ isi ka e buliri elu, maọbụ ihe a na-akwụ n'ahịa ka e buliri elu. Ndị uwe ọba ahịa echekwa tinyekwana ya ndị bitere. A na-ekwu ka anatabụ Enugu ka sekọ na-agara ọnụ. Nwaanyị ọma, ndị ka ime Ogechukwu, daalụ. Isi na-ekwu na ihe na-eme na achara layout.
mm, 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 mm. Daalụ Ogechi ya gazi daalụ rinne Ogechukwu ọ dị ka ebe ahụ ị nọ na ngwa chịkọta okwu ka ndị ọzọ wee ike tinye ọnụ. Oge ọ dị mma oge ebe ahụ ọ dị ka ewepụ ose ọ dị mma daalụ rinne ọ dị mma ọ dị m daalụ rinne daalụ ana m ekele ndị niile na-atinye ọnụ n'okwu na-ekelekwa Ami023 ekele gị na-ekiri anyị na Kpakpando African TV na YouTube. Solomon Antu ana m ekele gị daalụ rinne. Ma dịka ihe Ogechukwu na-ekwu ndị ọchịchị obodo ụtụ isi ka a na-ekwu na ụtụ isi a na-ebutezi ugbu a karịrị akarị ọkachasị kịta ihe bịara taa akpụ site na ka esi wepụgasịa ihe eji agba ndị na-ebupụta mmanụ ụgbọala na-atụbata ya ume dịka ego a na-akwụ ego iji fụ na o benatara ọnụ ala ka a na-akpọ sọbsidi na kemgbe ewepụrụ ya ego bekee na onwe ya bịakwarịkwazie elu ijide ofu dọla echeta ofu puku naira na narị naira 5 na ụma ya bụ ihe karịrị 1,500 na iwere ofu dọla na ụmụ ihe a niile na ka esi emegasị azụmahịa na ọbịa mee ihe kerịta ngala ọnụ enenecha ya ọ bụrụ na ihe niile ahụ na ihe o ji tụtụ ọtụ a bụ na ọka aka na ihe niile na-abatara anyị na ihe a ji elu ndụ aka na-atụbata ya esi obodo ndị ọzọ atụbata ya ebe ọbụla obodo obodo ndị ọzọ jizi ọbụzila ego bekee ebe ọbụla obodo bekee ka esi atụbata ụmụ ihe ebe ego bekee wee garazie ọnụ ijide ofu dọla chọba puku naira na narị naira 5 na ụma ihe a niile gara ọnụ mana ọbụbụ oge na-alụtụ aka na ọ bụziri ugbu a ka a ga-abịa wee tiebezie ụtụ isi bunibezie ya enu ma ndị na-ele obere afịa ma ndị nwere obere ọba ahịa na ndị nnukwu ọba ahịa ihe a niile wee chịkọta ọnụ nkwazia na ego atinyere ndị ewu ụlọ a na-akụzi n'ihe gbasara ụlọ na ihe a niile bụ ndị na-ebite ụlọ ya bụ ndị tenants bụzi ndị na-ebu ihe a niile n'isi ihe niile wee na-agara ọnụ mana ka echi eme ihe a ka na ha ekwu na ga-atinye ndị lebọ a na-ekwu ebe niile garara ọnụ etu a siti ebe nụrụ ha ego n'ụgwọ ọnwa ha bụrụ na atinyelu ndị na-alụ ọrụ bekee ụgwọ ọnwa kedụkwanụ maka ndị na-alụ ọrụ ndị nkịtị ebee ka ndị a ga-esi weta ego nke ha anụrụ oge ụfọdụ wee oge ndị lebọ na-ekwu na ihe a ga-agbata ebe kwalụfa abụ nde naira dịka ihe si aga ugbu a ya bụ 1 million na ụma fọdasị 500,000 na-ekwu 700 akwụgide ugbu a si ebe ọ bụdịzi otu a n'ọdịzi ka ihe niile nazara na ego bekee na ndị ụfọdụ na-atụbazi atụmatụ na a ga-ejikwazikwa ego bekee ahụ bụ dọla kwụbazikwa ụgwọ a na-ekwuzi Naijiria ọbụzi ndị ọcha bụ obodo ndị ọcha aka na-agbakwa ndị obodo anyị okwu kedu ihe na-eme ụdị ihe dị otu a anyị wee nụrụ n'anya ndị ọchịchị ndị niile ọnụ na-elu n'okwu n'ihe gbasara kachasị n'Enugu dịka o si gbasata Enugu ugbu a n'ihe gbasara ego a na-akwụ n'ụgwọ ụlọ na ka ndị mmadụ ji ata afụfụ gbasara ụlọ ugbu a ọ bụrụ na ọ ga-ekweme ndị ọchịchị unu ebere ya anya ụbata ka a ga-esi wee gbaa ndị mmadụ ume ndị na-ebite ụlọ ebilu
na ndị na-nwere ọba ahịa na ndị na-azụ afịa. Ebe ebumnobi ọchịchị obodo Enugu bụ na Enugu bụ ebe ịzụ afịa nakwa mmepụta ihe ọrụ dị iche iche ndị mmadụ ga na-enwe ọrụ ga ha bụ gbanyụọ ọ na-adịsịrịrị werele na o kwesịghị ịbụ ebe ihe mkpagbu ahụ ga-adị. Ọbịa ebumnobi ọchịchị obodo Enugu. Afa gị m afa gị na-eme iche abụọ ka ị mere akwa anyị nọ ya nwanne m afa gị nwanne mmadụ mụ na chi ọ ga-adịrị gị n'ama. Kedu ka ihe amụfụ dị nwanne mmadụ? Ọwa ihe amụfụ niile Maazị Dave ọkwa enwe ndị na-anọchite anya ndị ihe amụfụ na ọchịchị dị iche iche. Ọ dị mma, daalụ. Ọ dị m, daalụ nwanne m, daalụ Munachi. Ọchịchị obodo Enugu, ebumnobi onyeisi anyị n'Enugu bụ ka ịfụ na onye ọbụla kwulitere elele ọchịchị onye kwuo uche ya, mana o teela ihe gbasara ihe amụfụ. Biko ndị ọchịchị jenebara ya anya ihe dị iche iche ka ndị ihe amụfụ si nọ na-akpagbu ha. Nke mbụ mana a na-akọ ugbo ebe a ha na-enwe nsogbu ha na ndị na-eche efi si dezie ya, mana ọ sị na ụzọ ha adịghị dị iruo n'ihe dịka Federal College. Ụzọ ahụ dị na nke Federal College ahụ ọ na-ekwu na ụzọ ahụ na-enwedo ruo Ikem na ụzọ ahụ adịghị na ọkwa adịghị na ihe amụfụ. Mmiri ada agba o na-ajụ ha sozikwazi na Enugu a, mana ọ rụtụrụ aka na ihe eji mara na ha so n'Enugu bụ na oge ha na-atụli aka na-abịacha kwechaa ha nkwa na o nwekwa ike rubezi oge ọzọ a ga-atụli aka abịakwakwa ụgbọkwa ha nkwa ole oge a ga-ekwugide ha nkwa ha nkwa si mezie n'uru ha, ye ha ụzọ, ye ha ọkụ, ye ha mmiri, mee ka udo dị ka ha wee ike wee na-eje n'ugbo ha na-akọpụta ugbo na ihe amụfụ si na-ebekanụla ndị obodo aha ya. Ihe dị mma bịabara udo ka anyị chọrọ. 09097711009. Ana m ekene gị im023 ekele anyị ị na-ekiri anyị. Solomon Antu anyị na-ekele ị na-ekiri anyị, ya gaziere gị na Kpakpando African TV. Ije ebe ahụ ugbu a iwe ka izite ozizi nke gị anya gụpụta ya ebe a, ma bụ ije chọba m dịka Chizzy Ani na Facebook maọbụ Solid Chizzy Ani maọbụ Chizzy Solid Ani maọbụ Kpakpando African TV na Facebook ma na YouTube. Ije na Solid 100.9 FM ugbu a ije sonyere anyị mana Instagram na Facebook anyị nọ ya 09097711009 maọbụ 09023111009. Abụ Chizzy Ani. Anyị na-ajụ gị kedu nke na-eme n'ogbe gị? Ọkwa ọda mmiri ọ na-agba ndị ọchịchị na-achịcha na akwakwa ụzọ
kedu ka isi na-eme na obodo a maka ka ihe si adazi n'ahịa ugbu a? Ụfọdụ ndị butoro wepụta obi elu ụlọ n'afọ a batazia na afọ a ntụ eji alụ ụlọ wee gaa n'ime ọjị, ngwongwo niile eji alụ ụlọ wee ree n'elu ọjị, ụfọdụ wee na-ebezi arịrị. Ka ị mere? Ekene m gị, afa gị nwanne? Nne ochie nna ji gaa n'iru. Mana ewe ụzọ a na-arụchi Amagunze wee na-abata ebe a, gịnị eche m na-ewe akwụsịrị ya ka arụchago ya? Ewe ebe a lụrụ kwụsị ebe a, ebidobeghị ọrụ ebe a. Gịnị ka asị na ọ bụ iwe ha, gịnị ka asị na ọ bụ iwe ha ji kwụsị ụzọ ahụ? maka na nke bụ eziokwu bụ ụzọ ahụ onye gbaa ya ụdị ntụ na ka ga-ekpu mmadụ ahụ na-agbata uzuzu abụrụ obere uzuzu abụrụ obere uzuzu. Ụfọdụ ụgbọala na-agba, ị gaghị afụ nke nọ n'iru, ị gaghị afụ nke nọ n'azụ. chai a na-emi chai ewe ndị ma na-anọchite anya ụlọ ebe a na ọchịchị ọ dị mma. Chai, ọ dị mma. Daalụ nwanne m nwoke nne ochie. Ọ ga-adịrị gị na mma, ezigbo nwaanyị. Ya gazie, aha ga-enebara ya maka na agbagidere ụzọ ruo n'ebe a esi awa na bunu ụzọ Amagunze, ebe esi aje Amagunze na-awa na ihe ọkpara agbatu ya obere ụzọ dịtụ mma, mana ịgba ya obere efu na ụzọ kwụsịrị. Ọ dị mma. Ọ dị mma maka na ọ dịkwa m ka ebe a so na ebe a ga-emecha bụrụ Enugu ọgbara ọfụ. Anọkwa nsogbu adọ nọ ndidi ka a ga-enwe, mana a ga na-echetara ya, a ga na-echeta obi adọ ya nwaanyị ọma. Ọ na-anụkwa onugo, ọ na-anụ onugo na ọ ga-echeta unu. Daalụ n'oche nwaanyị ọma, daalụ. Ọ dị mma ụzọ ihu ọkpara ahụ, ọ bụrụ si kwa ụzọ ahụ dịka nne anyị ochie na ji sikwu na ihe a na-egwupụta ebe a, ma nri ma ihe dị iche iche emepụkwa ebe a, ma ndị si ebe a niile, kama ị ga-apụtaba n'ime ihe ọma mebe ebe a, ndị mmadụ mebe alụgba ọlụ ọma n'ebe a, si eyelu aka ọsọ ụzọ ahụ arụzi ụzọ ahụ, ụmụ ihe ọma ndị ọzọ, ọkụ mmiri ewee batabazie. Ndị ihe ọkpara chọrọ ụzọ wee na-ajụ gịnị mere na nke ahụ a na-alụgodo na-aba ebe eme ihe ọma ọkpara, ma nke ga-esi n'ara banyezie nke ga-esi ebe a wee banyezicha na ebe ndị ọzọ dị iche iche, banye ụgbọ ọka na-ewu ụzọ kwesịrị ịrụgasị ebe a. Gịnị mere? Gịnị na-eme? Mana ama m na onye isi obodo Enugu na ndị ya na ya na-alụ ọrụ ga-enebara ya ka arụ ọrụ ndị arụcha ụzọ ihe ọkpara, tiekwanụ ya ụmụ ihe ndị ọzọ dị iche iche. Afa gị na-ebe iche akụ ihe ọkpara dị na Nkanu East, ihe amụmụ gị na-agba afa gị?
ngwa gaa n'iru. Nwanyị ọma gaa. Ọ dị mma. Na ihu arụmọnụ ndị ihe jikwuo na ha ma nọ n'ụlọ. Ọ dị mma. Daalụ nwanyị ọma. Teresa Eze, ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị gị mma ezi nwanyị. Daalụ daalụ daalụ. Ọ dị mma. Onye isi anyị n'obodo Enugu, ndị ihe arụmọna nke dị na Nsụka, Teresa nwanyị na Teresa nne anyị na-ekwu na obi adịchaghị ya mma n'ụzọ ihe niile na-echeta echefu ha, ada-echeta ha na ọ bụ ya bụ nke na-ewute ya, ada-echeta ya ka ada-echeta ihe arụmọna nke dị na Nsụka. O wee na-adị gịnị kpatara ya si cheta na ha ka eme onye ka emere ibe ka wee dị ya mma. Ndị niile ọnụ na-eru n'okwu n'obodo anyị na Enugu na-anụgo ewe ime ime obodo dị iche iche si na-ada echeta ha, mana oge eji echeta ha bụ oge a na-abịaghị aka ọchịchị wee na-asị ọ ga-akakwa mma na-echeta. Mana onye isi obodo Enugu ekwuola na ọ ga-erutacha onye ọbụla, ọ mapụtago ụzọ dị iche iche ọ chọrọ ịrụ, ma ka o siri ma atụmatụ ya wee na-asị na onye ọbụla ga-erutazi elele ọchịchị ya. Mana ihe dị mkpa dịka o si ada bụ na onye ọbụla ga na-echetara ya ndị niile na-alụrụ ya ọrụ enyere ọrụ nrụkwa na ọrụ n'ezie na-alụ n'ọrụ na gaa n'ime ime obodo, maka na ebe ime Enugu ejugo nụnụkwazi ka ndị ụfọdụ ji anazi ego ụlọ na ego o mekwazi ụfọdụ ụlọ na-agarazikwazi ọnụ n'ebe dị iche iche. Unu metụ ihe gbasara ụlọ aka, metụ ihe gbasara ụzọ aka, metụ ihe gbasara mmepe ime obodo dị iche iche, ya bụ lokal gọọmenti dị iche iche ka agbaghịsịa anya ebe a mepụgasịa ya ka ihe ọma bụrụgozizi onye ọbụla aka. Ọkachasị ebe a na-akọ ugbo chidozie ya, ọ bụrụkwa eje ebe a anara ndị na-akọ ugbo a na ha rụbazie ya ụlọ ebeghị achọbazie nri, si chetakwa ndị ugbo si egwekwana na ebe a na-akọ ugbo rụgba ụlọ mba ka agwụ ghara ime mmadụ ichi mmadụ ọnụ na kama si neta ndị na-alụ ọrụ ugbo nye ha ụzọ, nye ihe kwesịrị ịdara emepụta ọrụ ugbo, ewere nke kwesịrị ị na-akwọ na ihe a ga-eji wee na-akwọ ya na-ahazi ya, ọ na-adịte aka na-ahazi ya, gbachaa ya na mkpọ na ihe ndị ọzọ, si ele ha ka ihe ngwongwo eji na-agba ya na mkpọ na-ebupụ ya ka nri wee dị na be anyị. Ọ ga-asịgo anyị kwarapụ. Mana ekene m ndị niile kiri m na Kpakpando African TV. Solomon Antu, ọ ga-adịrị gị na mma. Imi 023, ọ ga-adịrị gị na mma, na ndị ọzọ dị iche iche si obodo dị iche iche na mba ụwa niile wee na-ege, na ndị niile kpọrọ akpọ ọ ga-adịrị niile mma. Ebumnobi anyị bụ na anyị na-abịa n'izu ụka ọzọ ndị ọchịchị obodo ga-echetasị ndị niile a na-echetabeghị ugbu a. Ewere ndị na-enweghị ọkụ ha ewebe ọkụ, ndị na-enweghị mmiri ewebe mmiri, ndị na-enweghị ụzọ ewebe ụzọ, ndị nchekwa bụ nke ha edoziela ha wee ike gbaba n'ugbo ha ka ndị na-echefu ya ịda na-enyezi ha nsogbu, maka na udo ka anyị chọrọ n'Enugu. Isi anyị n'Enugu chọrọ udo, ọ chọkwanụ ka Enugu bụrụ ihe eji ama atụ n'ebe a na-azụmahịa na imepụta ngwa ọrụ dị iche iche nakwa ebe udo dị. Ọ ga-adịrịrị anyị niile na mma. Nwanne echi bụ Tọzdee, anyị ga-eme ya n'ọdịbe Igbo n'ụzọ kara aka. Na ọrụ na Tọzdee anyị eme, na Fraịde anyị eme ya na omenala a na-akwụ ime na Kpakpando, mana ụbọchị Tuzdee ya bụ echi anyị apịa nkwa aka ochie n'oge nkwa. Cheta na abụ Chizzy Ani, jee soro m na Kpakpando African TV na YouTube, ma ọ bụ soro m na Facebook dịka Chizzy Solid Ani ma ọ bụ Chizzy Ani ma ọ bụ Solid Chizzy Ani, ọ Kpakpando African TV. Kpakpando TV anyị niile anọ na YouTube nakwara na Facebook. Udo dịrị ndị Igbo niile, nke onye chi ya zelu. Biko onye mara ihe na-ese okwu ya emene ya, ma ndị na-achị na ndị na-alụ onye isi anyị ọrụ n'Enugu ya bụ ọkammụta Peter Mba, biko unu ya aka
ka ọrụ ya wee tọọ atọ n'obodo Enugu ka anyị ritebe elele ọchịchị onye kwuo uche ya. Ka ọ dị na ekele m Ndubuisi kpara maka oge a mbugharị ọnọdụ ugbu a bụrụ oge ndị Otigba Junction ya na Ebeta Pikee na-eweziri oge unu wee gabaza ka ọ dị